Anabata m gị ọzọ n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Akara ekwentị m bụ 09117443513. Nke email m bụ uchechukwu35@gmail.com. Ka anyị gawakwa n'iru gbasara ụgwọ ọrụ. O nwere ajụjụ dị ezigbote mkpa anyị ga-ajụ ma zakwa n'abalị a. Ajụjụ a bụ: onye nwere ụgwọ ọrụ o nwere ike ịtụfu ụgwọ ọrụ ya? Onye nwere ụgwọ ọrụ o nwere ike ịtụfu ụgwọ ọrụ ya? Eye, o nwere ike ịtụfu ụgwọ ọrụ ya site na njọ ya. Onye mejọrọ Chineke ga-etufu ụgwọ ọrụ ya. Ma kedu ihe bụ ihe ọ ga na-eme ma ọ bụ mee wee tụfuo ụgwọ ọrụ a? Ọ dị ụzọ njọ 7 anyị ga-anụ n'abalị a ga-abụ onye nwe ụgwọ ọrụ mee ma ọ na-eme, ọ ga-etufu ụgwọ ọrụ ya. Ọ dị ezigbote mkpa n'ihi na ọ dịghị mma, ọ bụghị ihe obi aṅụrị na ị ga-arụsị ọrụ, o ruzie mgbe ị ga-enwe ụgwọ ọrụ ọ bụrụ ihe ga-efunarị gị. Ọ bụghị ihe na-enye obi aṅụrị, ọ bụghị ihe ga-enye gị obi ụtọ. N'ihi nke a, ọ ga-adị ezigbote mkpa na ị ga-ege ntị mara ihe ọ ga-abụ ime ịtụfuo ụgwọ ọrụ Chineke dobere gị. Nsị na ọ dị ụzọ ihe 7 ga-eme ka ịtụfuo ụgwọ ọrụ a Chineke debere gị n'ihi ọrụ ị rụrụ. Nke mbụ, ịnaghachi azụ n'ezi ọrụ ị na-arụ ma ọ bụ ịda mba n'okwukwe ga-eme ka ịtụfuo ụgwọ ọrụ Chineke debere gị. Ịnaghachi azụ n'ezi ọrụ gị ma ọ bụ ịda mba n'okwukwe ga-eme ka ịtụfuo ụgwọ ọrụ a Chineke debere gị. Ọ dị otu a na Mkpughe isi nke 3 amaokwu nke 11. Nke abụọ, iso ndị nghọrị mmadụ ma ọ bụ ndị amụma ụgha ga-eme ka ịtụfuo ụgwọ ọrụ Chineke debere gị. Ọ dị otu a na Jọn nke 2 amaokwu nke 7. O mee ka anyị mara na iso ndị nghọrị mmadụ ma ọ bụ ndị ozi ụgha ga-eme ka onye ahụ tụfuo ụgwọ ọrụ Chineke debere ya. N'ihi na mgbe ahụ isoro ndị nghọrị mmadụ, ịpụgo n'uche Chineke, ịpụgo na ọnọdụ Chineke chọrọ ka ị nọrọ na ya, ịpụgo n'ụzọ nke Chineke. N'ihi nke a, ị gaghị enwe ụgwọ ọrụ Chineke debere gị mgbe ahụ ị nọ n'ụzọ ya ma ọ bụ na-eme uche ya. Ọ bụ ihe mwute na anyị ga-abụ ndị ga-abụ emesịa ahụhụ anyị tara ala anyị n'iyi. Ya ka o ji dị ezigbote mkpa na ị ga-ama onye ị ga na-enye ntị gị. Ị ga-ama onye ị ga na-enye anya gị. N'ihi na ihe ndị a ga-eme ka obi gbanwee anyị. Ọ ga-emekwazi ka obi gbanwere anyị si n'ụzọ nke Chineke pụọ banye n'ụzọ ekwensu. N'ihi nke a, ị ga-agba mbọ ka ịhụ na ị na-eche ntị gị nche, na-eche anya gị nche. N'ihi na mgbe ị soro ndị nghọrị mmadụ ma ọ bụ ndị ozi ụgha, ị ga-apụ n'uche Chineke, ị ga-apụ n'ụzọ Chineke. Nke a ga-emekwazi o nwee ụgwọ ọrụ Chineke yibere gị n'ihi ọrụ ị rụrụ, ụgwọ ọrụ a ga-abụ ihe ga-efunarị gị. Nke atọ,
ọ bụrụ na ị naghị ele onwe gị anya ịma ka ị nọkwa n'ọrụ ị kwesịrị ịnọ na ya ma ọ bụ ezi agwa, ị ga-abụ onye ụgwọ ọrụ gị ga-efunarụ. Ọ dịkwazị otu a na Jọn nke 2 amaokwu nke 8. O mee ka anyị mara na anyị kwesịrị na-ene onwe anyị anya. Na-ene onwe gị anya mara ma ị nọkwa n'ezi ọrụ, maka ọ na-abụkarị ihe anyị na-ahụ n'ihi na anyị nọ n'ụwa a. Ọtụtụ ihe bụ ihe na-emegharị ndị mmadụ anya n'ụwa a, ga-abụ ọ bụ na anyị anaghị ene onwe anyị anya, ihe ụwa a ga-ewere anyị. N'ihi nke Chineke wee sị, na-enere onwe gị anya mara ma ị nọkwa n'ezi ọrụ, ma ị nọkwa n'ezi agwa. N'ihi ọ bụrụ na ị nọghị n'ezi ọrụ, ị nọghị n'ezi agwa, ị ga-abụ onye ụgwọ ọrụ ya ga-efunarụ. Nke 4, isi n'ife Chineke pụọ. Gee ntị, isi n'ife Chineke pụọ bụ ife ekwensu. Ụfọdụ ndị taa amaghị na ọ bụ ekwensu ka ha na-efe, ka ha si n'ife Chineke pụọ, na-efezi ihe ekere eke, ihe nke ụwa a. Anaghị m ekwu naanị ndị na-efe arụsị, na-ekwu ma ndị na-efe ego, ma ndị na-efe agụmagụ, ma ndị na-efe afọ ha, ma ndị na-efe ezinụlọ ha. Gịnị ka o ji dị otu a? Mgbe ọ bụ ihe juru gị isi, ihe karịrị gị n'uche, ihe na-eche mgbe niile bụ ego nke ụwa a, maka ka ị ga-esi egbo mkpa nke a, gbo mkpa nke ọzọ, ka ị ga-esi wee nwee nke a nwee nke ọzọ dịka ibe gị, ka ihe ndị a juru gị isi, ọ ga-emezi ị na-achụkwu ihe ndị a. Ka ị na-achụkwu ihe ndị a, enwekwa ka ikpụrụ Chineke n'ọnụ. Maka ọngọrị ka ọ bụ ikpụrụ Chineke n'ọnụ, chee akpụ m Chineke n'ọnụ, ama m Chi na-efe, ọ dị mma ka efe. Mana ihe ị na-efe, ihe na-egbu gị oge ụbọchị ọbụla bụ gịnị? Bụ ego nke ụwa, ihe gbasara anụ arụ. Achọ nke mara na ka ị na-emezi otu a, ịbụgo onye tụfuru ụgwọ ọrụ gị. Ị na-arụbu ezi ọrụ, mana ị lapụziri ọrụ ndị a bụ ezi ọrụ, chụkwuru ihe nke ụwa. Ọ ga-eme na nke ị nwere ga-ala gị n'iyi, nke Chineke debere gị ga-abụ ihe ga-efunarị gị. Nke 5, ọ bụrụ na ị naghị atụ anya ọbịbịa nke Jizọs Kraịst, ọ bụrụ na ị naghị atụ anya ọbịbịa nke Jizọs Kraịst, nke a na-egosi na ịpụwo na iwu nke Jizọs Kraịst. Ọ dị otu a na Matiu isi nke 24 amaokwu nke 48. O mee ka anyị mara na anyị kwesịrị ị na-atụ anya Jizọs Kraịst. Ma gee ntị, ọ bụrụ na ị naghịzi edebe okwu nke Kraịst, iwu nke Kraịst, ị naghịzi eso ụzọ ụkwụ Kraịst, ọ ga-eme ị gaghịzi na-atụ anya Jizọs Kraịst. N'ihi na ọ gaghịzi abụ mmasị gị. Mmasị gị bụ ka ị nweta ihe ahụ kpatara iji wee pụọ n'ụzọụkwụ nke Kraịst. Ọ ya bụzi mmasị gị. Nke bụ na ịnụgodu na Kraịst na-abịa, isi cheregodu cheregodu Jizọs Kraịst bịa na kịta, chere ka m nweta nke a, ka m nweta nke ọzọ, ka m mee nke a, mee nke ọzọ, ka m bụrụ nke a, bụrụ nke ọzọ. Isi cheregodu. Ị naghị atụ anya ya ka ọ dịrị gị otu a, onwe ụgwọ ọrụ Chineke debere gị, ịtụfuwu ya. Ịtụfu gị ya. So mgbe ị hụrụ na ị naghịzi atụ anya ọbịbịa Kraịst, mara na ị nwekwara nsogbu nke ime mmụọ. O kwesịrị na ị ga-eme gịnị? Ị ga-agbanwe onwe gị ozugbo ozugbo. Ị ga-anọ ekpere, na-achịkwa azụ na ụzọụkwụ Kraịst na iwu Kraịst. Ọ bụrụ na ọ dịrị gị otu a, marakwa na o nwegoro ọrụ ị rụrụ n'aha Kraịst,
Chineke debere gị na ọ ga-enye gị ụgwọ ọrụ, mara na ịtụfuwu ya. Nke isii, imewe njọ, imewe ajọ ihe ga-eme ka ịtụfu ụgwọ ọrụ gị. Ọ dị otu a na ndị Kolosi isi nke 3 amaokwu nke 25, ị na-aga n'iru eme njọ. Ụfọdụ ndị taa bụ ndị nọ na bịa palọ aṅụwa isi, ma ndị na-esewa isi, ma ndị na-alahụzibe akwụna. Mgbe ụfọdụ afọ ndị dị otu a ka anyị nọ n'ozi ọma, ha sị anyị, Baịbụl anyị na-ebu, anyị ebugo ya, ozi ọma ị na-ezi, ezigo m ozi a. Njozi ya sị, gịnị meziri kịta ị naghịzi ezi ozi a? Gịnị meziri kịta ị naghịzi eso ụzọụkwụ Kraịst? Ịnọzi na njọ irigo gị. Gịnị mere? Achọ nke mara na ụwa anyị nọ na ya, nsogbu agaghị apụnata apụ na ụwa a, n'ihi na onye na-achị ụwa a bụ ekwensu. Anyị nwere olileanya na mgbe Kraịst ga-abịa, mgbe ọ ga-achị ụwa a, ihe anyị na-ahụgasị kịta agaghị ahụ ya. Ọ ga-abụ n'ezi omume ka ọ ga-eji chi ụwa a. Ma kịta ajọ omume juru ụwa. N'ihi nke a, ọ kpataziere anyị ahụhụ. Achọ m ka ị mara na ọtụtụ ndị anọghịzi n'ụzọ Kraịst taa n'ihi ahụhụ ha. Mana gee m ntị, Chineke agaghị ege anyị ntị ma anyị sị ya, Chineke yekpata nji wee pụọ n'iso ụzọụkwụ Kraịst bụ n'ihi na ahụhụ nke a, ahụhụ nke ọzọ, m wee kpọọ Kraịst, m wee kpọọ Jizọs, m wee kpọọ Chineke si ya nyere m aka ka o wepụrụ m ahụhụ a. O wepụghị ya, ncheche, o wepụghị ya. Ọkwa ya mee na mụ sizi n'ụzọụkwụ Kraịst pụọ na-emezi ihe ọjọọ a. Like otu nwoke gwara m ụbọchị m jere izi ozi ọma, ọ sị m na ozi ya na-ezi na ozi bughị ya, na ọ bụ dị ụkọchukwu, mana o nwere ihe ọ yọrọ Chineke, yọọ Chineke, yọọ ya si Chineke na ọ bụrụ inye ha m ihe a, m ga-akwụsị ife gị, m ga-akwụsị ụkọchukwu, m ga-aga na ebe ndị mmadụ na-aṅụ mmanya, na ọdụ ndị aṅụrụma, na m ga-ega ebe ahụ kpara siga, kpara biya, mmanya na-aba n'isi ma nke na-aba n'anya, na-aṅụ ya, gbujuo ya na tebụl m, na-aṅụ ya ka ndị mmadụ hụ, ka ihere mee gị. Ọ sị ka ihere mee Chineke. Ọ sịkwa na o mere otu a ka Chineke azaghị ekpere ya. O wee gaa na biya palọ, kpara siga, goro biya ọtụtụ bọtụrụ, debe na tebụl ya, na-akpụcharụ. Ndị mmadụ na-asị, ọ bụ pastọ na-aṅụ siga, ọkụ pastọ na... Ọ sị ọ dị mean na-ama ihe ọ na-eme. Ọ bụ ihe mwute na ọtụtụ ndị nọ na-ajụ ihe taa na ọ bụ n'ihe ọma ya, ma kịta ha sozi ụzọ ekwensu. Gee m ntị, ahụhụ agaghị apụ n'ụwa ekwensu a. Gekwazie m ntị, ọ bụghị mmasị Chineke ka anyị si n'ahụhụ pụọ ụbọchị ọbụla, ahụhụ ọbụla wee pụọ. Ka m kwukwu ya ọzọ, ọ bụghị mmasị Chineke ka anyị na-esi n'ahụhụ hapụ mgbe ọbụla. Na ikpere ekpere Chineke ewezughara gị, o wezughị, o wepụrụ gị ahụhụ gị. Gee m ntị, ọ ga-enye gị ike ịgabiga ahụhụ ahụ. Ọ gaghị agba gị nkịtị.
ihe bịara ụwa eme bụ ime uche Chineke, ọ bụghị uche anyị. Ọ bụ na uche ya na ahụhụ a ga-adịrị anyị, ka ihe onye ike iji gabiga ahụhụ a. Ọ bụ na uche Chineke na ya agaghị enweta ihe a, ka anyị kene ya na nke o nyere anyị, ka anyị na-efe ya, n'ihi na o mee ka anyị mara na anyị atọghị ụtọ n'ụwa a, na anyị na-aga aga, anyị bụ ndị ọbịa n'ụwa a, na anyị taa ahụhụ nke ụwa a, ị gaghị ata ya ma ịlapụ ụwa a. Ka anyị nwekwa na olileanya n'ebe Chineke nọ, ka anyị nwekwa na obi isi ike n'ebe Chineke nọ. Ihe na-abụghị n'ụwa a, ndụ anyị n'ụwa a pekwaziri mpe. Ọ dị ozi ka ọ dị na mbụ oge nke Jenesis. Nkịta o peziri mpe. Ọ bụgodị n'oge nke Jenesis ha kara nwụkwa anwụ, mana ịnweta onwe gị na-ebighị ebi, ebighị ebi ka ọ bụ ịnọ na aṅụrị ebighị ebi. Ọ bụ ebe anyị kwesịrị na-eche, ọ bụghị na ị nwere obere nsogbu n'ụwa a ịjụ Chineke na-eme ihe ọjọọ. Gee m ntị, ọ bụrụ na o nweburu ụgwọ ọrụ Chineke debere gị, gị bụ onye gba aka, gị bụ onye tụfuru, ọ bụghị Chineke tụfuru. Gịnị ka m na-ekwu ihe a? Mmadụ ị na-emezi njọ na-akpata onye ahụ ịtụfu ụgwọ ọrụ ya. Dịka nsi wee kwuo na ọ dị na ndị Kolosi isi nke 3 amaokwu nke 25. Ana m egosi gị ụzọ ihe 7 ga-abụ ime ya. Ọ bụrụ na nwere ụgwọ ọrụ Chineke yibere gị, debere gị, ị ga-etufu ụgwọ ọrụ a. Nke mbụ, asịrị m gị, ịnaghachi azụ na ezi ọrụ ị na-arụ, na-emezi ajọ ihe, ga-ebutere gị ịtụfu ụgwọ ọrụ Chineke debere gị. Ma ọ bụ ị na-azụ n'okwukwe, ịda mba n'okwukwe ga-eme ka ịtụfuo ụgwọ ọrụ a Chineke debere gị. Nke abụọ, nsị iso ndị nghọrị mmadụ ma ọ bụ ndị ozi ụgha ga-eme gị ka ị pụọ n'ọnọdụ Chineke debere gị, n'uche Chineke, n'ụzọ Chineke. Mgbe nke a mere, ị ga-etufu ụgwọ ọrụ gị. Nke atọ, nsị ọ bụrụ na ị naghị ele onwe gị anya ma ọ bụ na-ele agwa gị anya, mara ma ị nọkwa n'okwukwe, ị na-agatakwa ya, ma ị na-esokwa ụzọkwu Kraịst. Achọrọ m ka ị mara na ọ bụ ị naghị n'onwe gị anya, ị ga-etufu ụgwọ ọrụ gị. Nke anọ, nsị na isi n'ife Chineke pụọ, na-efezi ihe ekere eke, ma ọ bụ ego, ma ọ bụ afọ gị, ma ọ bụ ezinụlọ gị, ihe ọ bụla nọ n'ụwa a ekere eke, ka isizi n'ife Chineke pụọ na-efe, ị ga-etufu ụgwọ ọrụ gị. Nsịkwazịa na nke ise, ọ bụrụ na ị naghị atụ anya ọbịbịa nke Jizọs Kraịst, ị ga-etufu ụgwọ ọrụ gị. O kwesịrị ka anyị na-atụ anya ọbịbịa nke Jizọs Kraịst. Onye na-eme otu a bụ onye nọ na ezi omume, nọ na ụzọụkwụ nke Kraịst. Nke isii, nsị ị na-emezi ajọ ihe ga-eme ka ị tụfuo ụgwọ ọrụ gị. Nke asaa bụ ebe anyị ga-agba ụkwụ n'abalị a. Ọ bụrụ na ị naghị anọgide na Jizọs Kraịst, ị naghị anọgide na Jizọs Kraịst. Ọ dị otu a na Jọn nke izizi isi nke 2 amaokwu nke 28. Ịdị uchu ị na-efe Jizọs Kraịst n'ụwa a ga-akpatakwanụ, ma ọ bụrụ na ịdị uchu ị na-efe Jizọs Kraịst n'ụwa, ọ ga-akpatara gị ife Jizọs Kraịst na ebube ya ebe. Nnukwu ya ọzọ, ịdị uchu ị na-efe Jizọs Kraịst na ndụ a ga-akpatara gị ife Jizọs Kraịst na ebube ya ebe. Gekwa ntị, m na-akọwa ịnọgide n'ime Kraịst. Gekwa ntị, ịnọgide n'ime Kraịst abụghị ya ga-eme ka ị gaa alaeze n'igwe, ma ọ ga-ebutere gị inwe ụgwọ ọrụ gbara ọkpụrụkpụ, ụgwọ ọrụ dị ukwuu. O nwere ndị na-aba nọrọ n'ime Kraịst, na-eso ya, ha pụọ, ha abatakwa, ha pụọ, ha abatakwa, ha pụọ. Ndị a ga-etufu ụgwọ ọrụ ha. O kwesịrị ka ị nọgide n'ime Kraịst.
maka mgbe ị na-abata hapụ ọ ga-ebutere Chineke aja afa, butekwa gị onwe gị aja afa. N'ihi nke a, ọ bụ oke ụgwọ ọrụ mmadụ nọgide n'ime Jizọs Kraịst. Ka ịdị uchu na-efe ya, ọ ga-emekwazi ị ga-efe ya ebi ebi na ebube ya, na ebube nke gị onwe gị kwanụ. Achọ nke mara na ọrụ anyị niile site ụbọchị ahụ anyị nabatara Kraịst ruo n'ọnwụ ka a ga-emepe, ọ ga-adị ka ihe onyonyo n'eluigwe, na ndị nsọ niile na ndị mmụọ ozi niile ga-ahụ ọrụ gị niile ịlụrụ n'ime Kraịst, marakwazie ka ọ dị. Ya ka odidi ezigbote mkpa. Amaghị m nke ị rụrụ tupu ị kwere na Kraịst nọrọ n'ime ya, ma m na-ekwu nke ị ga na-arụzi ma nke ị na-arụ ka ị kwetachara na Kraịst nwee nzọpụta. N'ihi na Chineke kwuo na ihe ndị ochie agasiwo. Ụbọchị anyị nabata Kraịst, ịbụwo onye ihe ọhụụ bịa na ndụ ya, ibidokwazie ije ọhụụ. Site mgbe ahụ gaba ruo n'ọnwụ gị, ọrụ niile ị na-arụ n'ime Kraịst, maka mgbe anyị nọgo n'ime Kraịst, bụ ihe a ga-egosi dịka onyonyo. Ndị kwere ekwe niile na ndị mmụọ ozi nke Chineke niile ga-ahụ ka ọrụ gị n'ime Kraịst dị. Ka njikere gị, ị ga-enwe obi isi ike ma ọ bụ obi otiti ma ịnụ na Kraịst na-abịa kịta? Ịnụ na Kraịst na-abịa kịta, ị ga-enwe obi isi ike ka ị ga-enwe obi otiti? Ọ bụ ezi ajụjụ ị kwesịrị ịjụ onwe gị. Kedu ebe ị ga-enweta onwe gị ma ọ bụrụ na ịlapụ ụwa a? Ọ dị ezigbote mkpa ka ịjụ onwe gị ajụjụ a, n'ihi na ụwa bụ ahịa. Onye jụsi na ụfọdụ na-abụ ha na-abịa ha na-anụ ozugbo. Ị maghị mgbe ọnwụ ga-abịakwute gị. Ọnya nwa ka o ji kasịa njọ ka esi oke ka m chere emesịa ka m tụlee uche m mara ma m ga-enwe nzọpụta. Achọ nke mara na ị maghị mgbe ị ga-alapụ ụwa. Ndụ anyị dị n'aka Chineke. Ọ bụrụ mmasị ya, ọ ga-ewepụ ya n'abalị a. Ọ bụrụ mmasị, ọ ga-ewepụ ya n'ọdịnihu. Ọ bụ mgbe ọ bụ mmasị ya ka ọ ga-ewepụ ya. Ọ bụrụ mmasị Chineke, ya were ndụ m ma nzisi ozi ya. Ọ bụghị ihe kwesịrị na-enye anyị nsogbu mgbe ọ ga-ewere ya. Ihe kwesịrị inye anyị nsogbu bụ o were ya, kedu ebe anyị na-enweta onwe anyị? Kedu ebe ị ga-enweta onwe gị ma Chineke were ndụ gị n'abalị a? Achọrọ m ka ị mara na Chineke chọrọ ka ị nọnyere ya ebi. Mana ịnọnyere Chineke ebi a agaghị esite n'ọrụ gị. Anyị bụ aja dara ada. Anyị apụghị ịzọpụta onwe anyị. Chineke achọghị ka anyị laa n'iyi. O zitezi ọkpara nwa ya bụ Jizọs Kraịst ka ọ bịa rụọ ọrụ nzọpụta anyị. Kraịst n'onwe ya bụ chi, ka ọ bịa n'ụwa bisia ndụ obi. O mejọghị Chineke, o debechi iwu Chineke niile. O kwesịghị ọnwụ, mana o wepụtara onwe ya eburugo onye nzọpụta, were ndụ ya nye n'elu obe, wee tie n'oke olu si na ọ gwụsịwo. Gịnị gwụsịrị? Ọrụ nzọpụta gị ka Chineke rụchara site na Kraịst. O nweghịzi ọrụ ọzọ ị ga-arụ na-abụghị naanị ọrụ ahụ Kraịst rụchaa, nke Nna ya nabatara, kpọlite n'ụbọchị nke atọ. Gịnị ka ị ga-eme? Ihe dịrị gị taa bụ iji obi gị niile bịakwute Chineke, tụkwasị obi gị na Kraịst dịka onye nzọpụta gị. Ka ị mere otu a, Chineke ya ahụ okwukwe gị, nye gị nzọpụta, nye gị ndụ ebi. Ga-abụzi mgbe ọ bụla ịlapụrụ ụwa, ị mara na ị ga-anọnyere Chineke ebi. Ya ka a kpara amara. Ọ gaghị esite n'ọrụ gị. Mgbe ọ bụ ọrụ gị, ọ bụghịzi amara. Chineke gwara anyị na nzọpụta anyị ga-esite na amara nke ya onwe ya. Gịnị ka ị ga-eme? Ị ga-eji obi gị niile bịakwute Chineke, tụkwasị obi gị na Kraịst. Ka ịtụkwasị obi gị na Kraịst, kpọọ ya, si ya nye gị nzọpụta. Oge nye gị nzọpụta. Ka ị mere otu a, Chineke
ga-eme gị nwa ya ebi ebi. Ọ bụ mmasị gị ka ị nwee nzọpụta taa? Ọ bụ mmasị Chineke, mana nke dịrị gị bụ na ị ga-eji obi gị kweta na Kraịst ma kpọọ ya. Achọrọ m idu gị n'ekpere nzọpụta. N'ekpere a nkwuo esoro nkwuo ka na-ekwukwazi kweta n'obi gị ka Chineke hụ okwukwe gị nye gị nzọpụta. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ. Ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na Easter ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke taata wee kwete na Jizọs Kraịst bụ naanị onye nzọpụta m. Zọpụta m, onye kere ụwa niile, n'ihi na ekwere m na Jizọs Kraịst bụ onye nzọpụta m. Daarụ onye kere ụwa, daarụ Chineke na nzọpụta nyere m n'ụbọchị nke taata. Amen, amen. Ọ bụrụ na iji obi gị niile kweta na Kraịst ma kpọọ ya n'ekpere a, achọrọ m ka ị mara na Chineke sịrị, ọ bụghị m kwuru, na Chineke sịrị na inwewo ndụ ebighị ebi. Ọkụ ma abụghị ezi maka gị, inwewo nzọpụta nke ya. Nke a na-egosi na ọ bụrụ na ọ taa ka Kraịst ị ga-abịa, ma ọ bụ ị ga-alapụ ụwa, ị ga-anọrọ Chineke ebighị ebi. Mana ị ga-agba n'aka. N'ihi nke a, Chineke chọrọ ka ị mara na ọ chọrọ inye gị ụgwọ ma ọ bụrụ na ị ga-eso ụzọụkwụ Kraịst, na ị ga-arụrụ ya ọrụ. Achọrọ ka ị mara na ọ bụrụ na ị ga-arụrụ Chineke ọrụ, na ị ga na-eme ka obi dị ya mma, ị ga na-edebe okwu ya, ị ga-enwe ụgwọ ọrụ. Ọ ga-abụ ịlapụ ụwa a, mgbe ị nọrọ Chineke, hụ ụgwọ ọrụ gị, ị nwee aṅụrị na ụgwọ ọrụ ga ebi. Ma gekwa m ntị, ọ bụrụ na ị bụ onye na-efegbu Chineke, i wee na-azụ ka ị nụrụ ozi a, biko na-achị. Eji na ihe nke ụwa a gbakọta Chineke azụ, mejọọ Chineke, si n'ụzọ nke Chineke pụọ. Mba, soro ụzọụkwụ Kraịst, lapụ ahụhụ anyị na-ata taa, ọ gaghị adịgide. Soro ụzọụkwụ Kraịst, ị ga-enwe ngọzi gbara ọkpụrụkpụ. Gekwazie m ntị, ọ bụrụ na ị naghị eso ụzọụkwụ Kraịst, mana ị nabatago Kraịst n'ụbọchị nke taata, biko soro ụzọụkwụ Kraịst. Debe okwu ya, lapụ ka ndị ụwa si eme, ka ha si eche. Soro ụzọụkwụ Kraịst, gee m ntị. Mgbe ị lapụrụ ụwa a nọnyere Chineke, lee anya ka isi bie ndụ n'ụwa a, ọ ga-abụrụ gị ihe aṅụrị ebi. N'ihi nke a, soro ụzọụkwụ Kraịst ka ị nwee ngọzi ya, ka ị ghara ịbụ onye ga-anọsị n'ụwa a eziokwu na ị nwere nzọpụta, ị nwee ndụ ebi, ma ka ị nọsị n'ụwa a lụzie n'eluigwe ịgbara aka, enweghị ụgwọ ọrụ ọbụla. Ọ bụrụ na ị ga-enwe ụgwọ ọrụ eluigwe, ọ ga-abụ n'ụwa a ka ị ga-arụta ya. Soro ụzọụkwụ Kraịst ka ị nwee ụgwọ ọrụ dị ukwuu n'ala eze n'igwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church dị n'azụ Obunagu. Anyị na-enwe ọgbakọ ụbọchị ụka ọbụla ojilọka agafee elekere 9 nke ụtụtụ. Na mgbede ya, anyị na-enwekwazi ọgbakọ na elekere nke 5. Ụbọchị Wenezdee anyị na-enwe ihe anyị na-akpọ nkụzi nke okwukwe na ekpere. Ọ na-abụ elekere nke 5 nke mgbede. Anyị na ndị Faithful Baptist College and Seminary, Texas, USA jikọrọ aka ọnụ ịzụ ndị mmadụ n'ihe a kpọrọ theology. Azụsie onye ahụ n'efu. A ga-esikwazi na Texas, USA zitere onye ahụ asambodo ya nke akpọrọ certificate in theology. Ọ ga-abụ degree in theology n'efu ka a ga-enye gị ihe ndị a. Ọ bụrụ na ọ bụ mmasị gị bụ ụkọchukwu ma ọ bụ ito n'ife Chineke, ime ka ihe bata n'ezinụlọ gị, ọ ga-adị mkpa na ị ga-abịa deba aha gị. Ị ga-abịa sonye ka ị mụọ okwu Chineke a nke Chineke nyere gị n'efu. Ka ọ dịkwazịa n'izu ụka ọzọ n'oge awa ka ọ dị.